Igbo ndị ọma nji eme ọnụ, aka m bụkwa Oji Ndidi Amaka Chinyere. Asịkwa m n'asụsụ Igbo ga-adịrịrị. Na-atụfughị oge ka anyị tụgharịa mkpụrụ okwu ole ma ole edere n'asụsụ Bekee ka anyị tụgharịdana ya n'asụsụ Igbo, ka m gwa unu ka esi akpọ ya n'asụsụ Igbo. Na-atụfughị oge ka anyị bido na nke nwa Bekee kpọrọ who. Igbo na-akpọ ya onye. Who, onye. Who, onye. Where, ebe. Where, ebe. Where, ebe. When, ole mgbe. When, ole mgbe. When, ole mgbe. Why, maka gịnị. Why, maka gịnị. Why, maka gịnị. What, gịnị. What, gịnị maọbụ kedu. Gịnị maọbụ kedu. What, gịnị maọbụ kedu. What, gịnị or kedu. Gịnị or kedu. What. Which, which, ole nke. Which, ole nke. Which, ole nke. Which, ole nke. Ndewonu.